Onye dị ndụ gị tụlugo na onye nwụrụ anwụ ede etu gana. Onye dị ndụ gị tụlugo onye nwụrụ anwụ ede etu gana. Anya bulugo n'ọlọsị nwakọ n'onwe ga-adị. Again? Again? This thing, how we have young yesterday? Yeah? Hello, mechanic. Biko my motor break down. Na first bank in biko be able to biko. A few moments later. I'm gonna gasket motor. Okay. Yeah, motor so motor nwere karịchara. The generator motor ngwo. Ngwo. Ya dey come na bi je go be Onitsha. Ogo bukwa on foot. Okwa nko ga ime ahịa ayi ga shop iji ga ebo ga eto. Onwe ke ga butela shop m. Okwa nko ga ime ahịa. All those passes na ngos. Ego simbi awa yana busoro ga. Obucha pass na bucha teacher eba no ga na. Obudo one month. You take make this na. Ogo ya na aruzinu no wa nkita no obu foot mu. Iya no a echeji okwa mo na we so ga. Ebuteche ya na chichere ga okwa moto do mma gbe rutara gi motor. Pay for it. Obo omururu moto pay for it omururu moto. Iya kubo ya. Oga obo omururu. Iya kubo ya. You got them up. You pay for it. I'm going mechanic. You pay for it. You have one tie. You pay for it. Pay for it. Oh, come on, you pay. Oh, when you get a room, move it. You do not go down. Come on, man. You pay for it. For it for what? Yeah. I don't want to man. Run about that one. You got the year. You got the teacher and I have appointment to attend. Let us go pass. Ọkwa na mbuko obosi n'ime ahịa o nkọkwa aga nke izizi ntị na nke abụrụ anyị agachara shop niile before anyị nweta nke anọ atọnye o nwere ifu na adị ama onye amara original adị ama imitation mụ mere ya onye amara imitation adị amakwana gịnị ọ dị ama original ọ na-edi anọ maka the ego mma gwa gị eziokwu the Eagle Sammy Young Nigeria Ventures okwu akpụ n'ọnụ ihe agba n'aka ejighị enye ya onye amara imitation adị ama original ị na-ihe mma gwa ọ dị Eagle na nke Eagle ka ị na-enweta original parts ị chọrọ rịa na eto ị chọrọ carburetor ị chọrọ kedu ihe ị chọrọ ọtọ kedu ihe ọ bụ o nwere so o nwere ebe ọzọ ị ga-egote the original parts abụọ na the Eagle Sammy Young ị na ihe na-ekwu ị na-aghọta ihe na-ekwu ike ebe ahụ na nke the Eagle ka ị ga-enweta original parts na ụdị ọbụla ị chọrọ biko kedu ebe ha na-anọ bụ na nọmba 162 Akilo Road opposite Water Corporation Market Bus Stop ị na-enweta ihe na-agwa gị na nke ọgba iru ebe a ka ị ga-ebe irute ebe a nweta original parts ọbụla ị chọrọ amalugo m na bus stop at Ogba Lagos ịbịa ebe a ka ị ga-aga inweta original parts ha nakwa nke home delivery ịkpọ ha n'ekwentị ihe ọbụla ị chọrọ moto ewetara gị otu ahụ gwara gị ka ọ dị ị nọrọ ebe a na-akpọ ha na fon ihe ọbụla ị chọrọ na moto ewetara gị parts moto ga-adịgo dụba mma ọkụ ime ekwentị ị ga-eji nweta ya ị ga-aga n'ebe ahụ ntị weta fon ka mkpọ ekwentị ị ga-eji nweta ha eji unu aga Ọnịcha weta pas adịrọ mma unu aga Enugu weta pas adịrọ mma mana unu gaa na nke dị Sammy Young ka unu ga-enweta original pass unu agara ebe a na-akpọ unu taa akara ekwentị ị ga-eji nweta ha bụ 08022339595 ọ ịkpọ ha na 08172746298 ebe a ka ị ga-enweta ha belata ihe m na-ekwu so isi ọrụ ha dị
na number 162 Aquino Road opposite Water Corporation Market Bus Stop Ọgba Lagos. Efugolu ka o si wede o nwere ihe anyị nwere ike ikwu the Ego Sammy Young Nigeria Ventures ọkachi ibe n'ụgbana. Chike mego keze na nwata na ọ dị eme mistake.